Asụsụ Igbo na-atọ m, egwu ndị Igbo na-atọ m, ọdịnala Igbo na-atọ m, hey, maka na abụ m ada Igbo, amụrụ m n'ala Igbo, ana m asụ Igbo, ana m anụ Igbo, anyị na-akwalite n'ihe a. Igbo kweni kwezuonu, nọọnị n'oge omenala Igbo. Aha m bụ Nwaada Ugochi Nwosu. Anyị ga-ekwu ihe gbasara ilu na ụkabuilu n'ụbọchị taa, maka na ụfọdụ amaghị na-ewere ihe dị iche n'ilu na ụkabuilu. Ngwa gee ntị ka m tụpenye gị azụ. Gịnị bụ ilu? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ilu na-eme ka asụsụ Igbo anyị tọọ ụtọ ma nwee ezi nghọta zuru oke. Onye Igbo ọbụla chọrọ ikwu okwu, ọkachasị ndị okenye, na-eji ilu ekwu ya bụ okwu. O kwesịrị ka nwaafọ Igbo ọbụla mara ka esi atụ ilu. Ya mere ejiri si na onye nwata ọbụla atụọrọ ilu kọwara ya, ego ejiri ilu nne ya lara n'iyi, maka na atụọrọ ọmara, atụọrọ ofeke ofeke. Ilu bụ okwu dị omimi nke eji akọwa ihe dị oke mkpa. Ya bụ na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ịma atụ ilu: mberede nyere dike, mberede ka eji ama dike. Ụkpala okpoko gburu, ntị chiri ya, ụkwa ruo oge ya ọ daa. Aka aja aja butere ọnụ mmanụ mmanụ. Nwata rie awọ, ọ jụọ anụ. Ihe ndị a bụ ilu nakwa ndị ọzọkwa. Uru ilu bara: nke mbụ, ilu na-eme ka mmadụ chemie echiche ime. Nke abụọ, ụmụaka na-esi n'ilu amụta ihe. Nke atọ, ọ bụrụ na mmadụ achọghị ikpo okwu aha, ọ ga-eji ilu wee kwuo ya. Nke anọ, ndị okenye na-eji ilu akọwara ụmụaka ihe. Nke ise, a na-eji ilu enye mmadụ ndụmọdụ. Ụkabuilu bụ okwu dị omimi ndị Igbo ji ekwu okwu. Ụkabuilu na-eto ogologo karịa ilu. Ịma atụ ụkabuilu: ọ kwasịrị ụmụ ya, ha tụrụtụ ji, ha tụrụtụ mgbọrọgwụ, maka mgbe onye nwe ji ga-egwuru ji ya, ha tụrụwa mgbọrọgwụ. Onye ara sụnyere ụlọ ya ọkụ n'apụ, ndị hụrụ ya jụrụ ya sị, gịnị na-emebe gị? Ọ sị ha na ya apụọlarị tupu nke aha na-eme. Daalụnụ n'ige ntị. Chukwu gọzie unu nke ọma. Ahụrụ m unu n'anya. Unu echefukwala isonyere m n'iru akwụkwọ nke bụ Facebook Nwaada Ugochi Nwosu nakwa na YouTube Nwaada Ugochi Nwosu. Ahụrụ m unu n'anya. Chukwu gọzie.